madam oye package motos ike gwulu oye package motos imalo nekwa nwa okwa nwa ego ije mama patako no bo nwa fabula mo nyonzo stadium chasing the cash nchuta the bag of lift my people umu binye kwulu mo fona chima mamba pokwaso ihe na choku kwa wada nwa koko we nwa mana fa make you go say igbo ese padabanu gidigida nabanishi maka na maga ya chuo papa na kami meji nilu oche neba ga n'ime nkanu ike chukwu na kwene anya manso oche mba mwe wilo chetakwana kuyelu no ibulu bata funo dogu chetakwana kuyelu no oche mba mwe wilo chetakwana kuyelu no akaji ego chibweze woke mela kuno no Odogwu etiego m alụ onwe ndị na-emegide m ndị si na mama ṅụ mmiri tọgbọrọ iko achọrọ m ka ikochisie elu mfa nchi ike faruo ka elefant ferie ka anwụnta o nwere ife na-eri ya ma na-arụ hapụ ije chụta ego fama ruo eru ihe m che ka ịkọrọ mfa bụ eru nkọchi ike ukwu abashu hapụ ilu eke orie afọ nkwọ ebe ọbụla fa nọ n'elu ala n'okpuru ala n'ime mmiri obeta ugbo ka a na-akọrọ ya na